Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, n'ụbọchị taa anyị na-eme mmemme atọ n'otu dị ngọzi, the Blessed Trinity, Nna na Nwa na Mmụọ Nsọ, Father, Son, and Holy Spirit, as one God. Na masị ya, n'ihe ndị anyị bụ n'uche, anyị na-ekpe ekpere maka ndị Knights of St. John brothers and sisters, and their ladies auxiliary, maka ndị otu Kristi niile na maka obodo anyị n'ụwa niile, na-arịọ ka Chineke na-echekwawa ha si n'ọrịa COVID-19, ka Chukwu wetakwa ọgwụgwọ maka ọrịa nke a, na-arịọ maka ezumike mkpụrụ obi nke ndị nwụrụ anwụ. Anyị nakwa ekpe ekpere n'isi Bob Mark akpọ onye ga-eme afọ nke 63, maọbụ onye mere afọ nke 63 on the 5th, na Lọla Nneoma Virginia Ehieze, onye ga-eme afọ 87, 87th birthday on June 8th, dịka Jenny akpọ onye si yọọ. Anyị na-arịọ ka Chineke dowe ụmụnne anyị ndị a n'ahụike, ka ọ na-echekwawa ha, ka ha na-aga n'ihu na-efe Chineke n'ahụike. Anyị nakwa echeta mkpụrụ obi ndị nne nna pọgatọrị, na-asị Chineke site na aja kasị oke ọnụ ka anyị na-achụ n'ụbọchị taa, ka o mere ha ebere, zọpụta ha, kpọbata ha n'ala eze ya. Ka anyị tinye ihe ndị ọzọ na-akpa anyị n'ugbu a n'ime obi anyị. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ụwa udo dịrị ndị mmadụ ihe ha na-asọ Chukwu. Anyị ekele gị, anyị eto gị, anyị ekwupụta ọnụ ọba gị, anyị esekpụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele gị, anyị ekele gị n'elu ebube gị.
Jesu Kristi sọtụma Chineke mụrụ dịbe na anyị bụ Chukwu dịbe na anyị bụ Chukwu nwa atụrụ nke Chineke nwa nke nna onye na-ekpochapụ njọ ụwa mere anyị ebere onye na-ekpochapụ njọ ụwa nụrarịrị anyị onye nọ n'aka nri nna mee anyị ebere n'ihi na sọ gị dị asọ sọ gị bụ dị nwelu sọ gị o Jesu Kristi ka agaghị elu nyere ịgba nsọ n'ebube Chukwu nna amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna, izitere ụwa okwu nke eziokwu na mmụọ nke ịdọ nsọ, were mee ka ihe omimi gị dị ịtụnanya chawapụta n'ihu mmadụ. Biko mee ka anyị bụ ndị na-ekwupụta ezi okwukwe mata ebube nke atọ n'otu dị ngọzi dị ebube dị ebighị ebi, ka anyị were sekpuore ịdịkọ n'otu dị n'ike ebube eze gị site na adị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọgụgụ. N'ụzọ ụtụtụ, Moses buru mbadamba nkume abụọ rigoro nnukwu Saịna dịka Onyenwe anyị nyere ya n'iwu. Mgbe Onyenwe anyị rịdatara n'ụdị urukpu, o soro Moses wee kwupụta na aha ya bụ Onyenwe anyị. Onyenwe anyị wee si otu a gafee ya n'ihu, tie mkpu sị, Onyenwe anyị, Onyenwe anyị, Chineke onye amara na onye ebere, onye na-adịghị ewe iwe ọkụ, na ọ bara ụba n'obiọma n'idebe nkwa o kwere. Moses wee gbuoro ya isi ala n'ikpere ala. O wee sị, Onyenwe anyị, ọ bụrụ na ihe m na-amasị gị, bịa ka anyị na gị soro. N'ezie, ha bụ ndị isi ike na ndị na-adịghị ekwe ekwe, ma gbaghara ajọ omume na mmehie anyị, nabata anyị ka ndị nke gị. Okwu nke osebụwo Otito na ebube dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi.
Otito n'ebe dịrị gị otito n'ebube dịrị gị ebighị ebi. Otito n'ebube dịrị gị ebighị ebi. Onye nwe anyị Chineke na nna anyị ha, ngọzi dịrị gị, otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị aha nsọ gị ebube, ebube na otito kacha elu dịrị gị mgbe niile. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị n'ụlọ nsọ ube nsọ gị, otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị n'ocheeze nke alaeze gị, otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị bụ onye na-esi n'ocheeze gị nke dị n'elu ndị mmụọ ma wee na-enyonye anya n'omimi nke ụwa. Otito na ebube kacha elu dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ngọzi dịrị gị na mbara nke igwe, otito na ebube dịrị gị ebighị ebi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ degara ndị Kọrint. Ụmụnna m, na nkwubi okwu m, nọdụnụ mma, gbaanụ mbọ ka unu zuo oke n'ihe niile, tinye na arịrịọ na ndụmọdụ m n'obi, were n'otu obi na-eme ihe, na-ebiri n'udo. Chineke nke ịhụnanya na nke udo ga-anọnyekwara unu, na-enyerịta na ibe unu ụdị ekele nke udo ahụ ejiri mara nwanne na nwanne. Ndị nsọ ndị mụ na ha nọ na-ekelekwa unu.
ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chineke na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Okwu nke ọsebụwo Chineke ahụ dị adị, onye dị ugbu a na onye na-abịanụ. Haleluya, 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 haleluya. Hallelujah, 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 hallelujah. Onye nwanyị nọnyere unu. Onye gbara gị. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Otito dịrị gị, dịrịnụ anyị. Jesu gwara Nicodemus sị, Chineke hụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nyere sọ otu nwa ya ka onye ọbụla kwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Eziteghị nwa ya n'ụwa ka ọ mụ ụwa ikpe, kama ka ọ zọpụta ụwa. Agaghị ama onye kwere na ya ikpe, ma ama alarị onye na-ekweghị na ya ikpe, n'ihi na o kweghị na nwa ahụ Chineke mụrụ naanị ya. Oziọma nke ọsebụwo. Otito dịrị Kristi. Otito dịrị Yesu. N'ụbọchị taa anyị na-eme mmemme atọ n'otu dị ngọzi nke isi okwukwe anyị. Atọ n'otu dị ngọzi. Ọ ya ka anyị ji ebido ekpere ọbụla mgbe anyị ga-eme n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ ya ka anyị ji emechikwa mgbe ọbụla mgbe anyị ga-asị ka Chukwu ji ike niile gọzie unu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Mgbe anyị na-ekwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, anyị na-asị n'aha Nna na nke Nwa na nke Mmụọ Nsọ, ya dịka na ha dị iche iche. Anyị sị n'aha Nna, otu aha Nna, Nwa na Mmụọ Nsọ. That we are celebrating the Blessed Trinity today. And when we celebrate the Trinity, we are reminding ourselves of the very, very hub of our faith. What we believe in. We believe in the Father, Son, and Holy Spirit as one unity, not three gods, but three persons in one God. Nzukọ gwara anyị sọ bụ ihe omimi nke karịrị uche mmadụ. Ọ bụ ihe omimi nke karịrị uche mmadụ.
atọ n'ime otu Chineke dị ngọzi, anyị ga-ekwe ya maka Chukwu. Atọ n'ime otu Chineke dị ngọzi, tobe ya ngọzi dịrị, tobe ngọzi dịrị, tobe ngọzi dịrị atọ n'otu dị ngọzi. And that's where the problem lies. Atọ n'otu dị ngọzi. How can we say 1 plus 1 plus 1 is still 1? But mathematically, we say 1 plus 1 plus 1 is 3. That's right. And because of that, a lot of people, they will confusion. Igewe ndị dị iche iche, ndị na-agba Catholic Church okwu, this is one of the things ha na-ekwu, unu na-efe chi atọ, anyị na-efe otu. Abịa na ndị Jew, this was the problem they had with Jesus when he said, na ya the divine. Ha sa nwere so otu Chukwu. That's right. Gị na dị even mgbe o kwuru sị abụ nwa Chineke. That means you are sharing in the nature of God. That's right. How much more when you say that you are divine? And this goes back to the book of Deuteronomy chapter 6, from verse 4. Ebe Moses said, "Hear, O Israel," what we call the Shema. "Hear, O Israel, the Lord your God is one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, and with all your strength." So, O Israel, in the commandments in Exodus 20, ebe Chukwu sị na ya bụ so otu Chukwu, ị gaghị emere onwe gị chi ọzọ belụsọ ya. So when Jesus came and he was saying they had the divine, they could not understand that logic. By the way, they saw when he was born, Joseph, his foster father, only ebe nwoke a si wee bịa. And this has gone from century to century, from one theologian to the other, from one philosopher to the other. Ndị mere all kinds of analogies trying to explain this mystery. Mgbe m nọ na Caribbean, o nwere one pastor na-ekwu ya sị ndị Catholic na ha na-asị the Trinity is a mystery because they can't explain it. That they cannot explain it. They know it is not biblical. So now they are taking through the scriptures. But see, I say, even though Trinity is not mentioned in the scriptures, Trinity is contained in the scriptures. And he was baffled to hear that. Oh my God. But in all these analogies in the Madunenye, I think the best has been nke St. Augustine. St. Augustine, only after a vision that he had. We have heard that story many times. St. Augustine was meditating on the Trinity near a sea. There, thinking, how possible is it that 1 plus 1 plus 1 is still 1? As he was doing this, he saw a little child, no man or an angel. This child, the basket, into the river. And before he did it, the child used his fingers to make a hole in the sand near the sea. Yagaburu ekete banyana yekuri yabaru sobia abia feel that little hole on there. Yes. Augustine no dia na-elia. Make this here. How do you think that you can use this basket to fetch water to fill the little hole that you have made here? That child had dropped on the basket. Let me say, you know you are more big. Come on now. How do you think that with your human mind you can fathom the mystery of the Trinity? My Lord. And then disappeared. That was how St. Augustine came with this theology that God is love and love is God. Yes. That the Father and the Son are united by the love of the Holy Spirit. That's why St. Paul says in 1 Corinthians 13 that God is love and love is God. So that when we celebrate the Trinity, we are celebrating
who we are called to be. We are called to be the people of love. The children of God should be people of love. God is a relationship that beats human imagination. Na Chukwu Nna, Chukwu Nwa, na Chukwu Mmụọ Nsọ, na ha bụ otu Chukwu, ha abụghị Chineke atọ. Enwere m a lot of these prayer warrior friends. Some of them who have the gift of hearing and vision. And some of them, there was a time they were praying for something. So they were so frustrated. Yes, so Christian wants to give a channel or give me my My Lord. So these things we may not see them black and white in the scriptures, but these are realities. That's right. And that is why the Catholic Church is very, very correct in having three sources of teaching. Amen. Scriptures, Tradition, and the magisterium. Christ is saying, give a channel, or give me my. And he continues to say, okay, make this novena to the Trinity. Only people that Trinity won't get that. And they won't understand what it is. Because for them, the word Trinity is not in the Bible. Sinner's prayer, and when you're in the Bible. The sinner's prayer, and when you're in the Bible. Even not rapture, and whenever you put in the Bible. John dị asọ onye ya dechaa akwụkwọ ọbụla ya sị enwekwara ọtụtụ ihe ndị ọzọ nwere ego unu nke a na-ededaghị n'akwụkwọ nke a ọ ka mma mgbe m bịara n'ihu ma agwa unu ma ya sị na gospel ya sị ihe niile Yesu Kristi mere ekwuchaghị ya n'akwụkwọ a nke e kwuru ekwu ka unu nwee ike lọta kwere na ọ ya bụ onye ahụ bịara ezitere ka bịa zọpụta ụwa nzọpụta site n'aha ya na-edewe ihe niile Yesu Kristi mere ọbụladị anyị nọ n'ime ya agaghị abanye akwụkwọ a ga-edepụta. So this is how the Trinity is. Trinity is a relationship of the Father, the Son, and the Holy Spirit. God who revealed himself in these different ways. And now through the scriptures, we see that the Trinity, the three persons of the Trinity always work together. Mana creation. God the Father, the Word. John will tell us that Jesus is. Then after, the Spirit hovered over the waters. Always cooperating with one another. So I told them that a man accused of what they call polytheism. That is a kind of in when many gods. You believe in, you like to worship many gods. But Romans chapter 11, verse 33 says, how rich are the depths of God, how deep his wisdom and knowledge, and how impossible to penetrate his motives. How impossible to penetrate his motives. And I say, get bacha, get more sachi, okay, have me with him now. Or I have me with him, or now, okay, I have me with him. I say, how rich are the depths of God, how deep his wisdom and knowledge, and how impossible to penetrate his motives. Genesis chapter 1, verse 26. Abraham matter what the Trinity is all about. I say, let us make man in our own image and likeness. Let us make man in our own image and likeness. But he said, let us make man in our own image and likeness. I've engaged some people on this very passage. One, let us, okay, don't have now at the beginning of creation. I said, let us, okay, because maybe is a creature. Or what angels on our Ngozi. Ngozi Chineke kere ha own creators. So when God the Father is saying, let us make man in our own image and likeness,
is addressing God the Son and God the Holy Spirit. And that's why, mgbe emechara, mgbe a kpụchara Adam, abịa kụnye ukoro n'ime, that is the Spirit. And he had life in him. This same expression is used in Genesis chapter 3, verse 22. Now, ebe Chukwu say, see, man has become like one of us with his knowledge of good and evil. That was after Adam and Eve ate of the fruit. God continues to say, man has become like one of us, one of us. I say, God said, God said, God said, man has become like one of us, not like me. That's not logical. It's not grammatical. That means the one who was addressing them had people he was addressing of the same as one of us. In other words, man's nature is different from our nature, but man is now trying to be like us. Who was he addressing? God the Son and God the Holy Spirit. This is also shown in Genesis chapter 11, verse 7. Here, okay, people were trying to, at Babel, when they were trying to build that Tower of Babel. Come, let us go down and confuse their language. Yes. I used this for the Pentecost because the vigil of the Pentecost was about that passage where multiplicity of languages started. Because God said, let's go and confuse their language. From there, let us. That is used so much in the book of Genesis. So, against the Catholic Church, you may leave the church. But the fact is, nothing happened to the Catholic Church. Catholic Church in the past, and then we are researching to find reasons they should not be Catholics. They ended up becoming Catholics for these very issues. When they found out the truth. And that's why they're very fanatical about the church. Now, New Testament, the unity of the three divine persons again. Before Amo Yesu Christi, during the Annunciation, when the angel Gabriel came to the Blessed Virgin Mary, also the power of the Most High will overshadow you. That's Luke chapter 1, verse 35. The power of the Most High will overshadow you. This power we are talking about is the Holy Spirit. And you shall conceive by the power of the Holy Spirit, and the child shall be Son of God. I'm saying Son of the Holy Spirit. Yes. Mary conceived by the grace of the Holy Spirit. But this child shall be called Son of God. Unity of the three divine persons. Now, Matthew chapter 3, verse 16, we see at the baptism of Jesus, the unity of these three divine persons in the theophany. God the Son was there in the river Jordan. The Holy Spirit descended in the form of a dove. And then the voice of the Father confirmed it. This is my beloved Son, in whom I am well pleased. The unity of the three divine persons. Unity of the three divine persons. I am na the scene of the transfiguration, the same thing happened. The Shekinah glory of the Holy Spirit overshadowed them. Merano Peter didn't want to come down. He was enjoying it. That's the Lord. It is so good we are here. Let us remain here and build three tents. One for you, one for Moses, and one for Elijah. The voice of the Father was also heard. This is my beloved Son, my well pleased. Listen to him. Revelation chapter 1, verse 8. I say, glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. Now look at where the theology is. I said, the God who was,
who is now and who is to come. I said the gods who I say, glory be to the Father and to the Son and to the Holy Spirit, 3 persons. Right. But the God who was, who is now, and who is to come. Yes. God came here in the person of Jesus Christ. He says, the grace of our Lord Jesus Christ, the love of God, and the unity of the Holy Spirit be with you. I may incorporate into our liturgy using that greeting. So we can go on and on and on and on. But the thing is, Trinity teaches us cooperation. Cooperation with one another. United we stand, divided we fall. Look at our world today, a lot of demonstrations because of misunderstanding about color. A particular color, what has it? We see her. If there is anything the death of Floyd has brought as an advantage, or the fact, the eulogy given by Shrapton, I say, we have hope today, more than ever. Yes. We are on it. That means we are coming together. Yes. And that's what it should be. Exactly what it should be. No, coronavirus, something. No, we are common humanity. Coronavirus again be done at the poorest countries of the world, but we don't at the richest. That's right. She Asia, but are Europe. Or but are Germany, about Europe, on America now. She about Nagazi, even also. In other words, there is something that unites us. We are human beings made in the image and likeness of God. And that is why it can organize a lower person. No, not bad matter sometimes they go say, but you can walk or full walk. Okay. I say first word, third word. Can one get second word? Man, you got a lot of care. The Bagana Adria. Let me be now, let me now. That's a blajole, watching a cake or wood to No. wood to a lachine cake wood. Yes. Yanala, Yashebeka, or another planet. No one would. God mistake, bringing us all together. Amen. And the point is that sometimes you see that those people, each no one will have in critical moments that they're able to help you. Amen. And that's why we should respect one another. We should cooperate with one another. And why not Nime among politicians, they can work together because they don't understand the Trinitarian theology. Identity, husband and wife, families no in disarray because people don't understand we are a Trinitarian people, people of the Trinity. Gaga no more, because people don't understand. Unless we work together, we cannot succeed. Asina appear anything again. All Americans are put out together as they're doing for Floyd now. Is there any task we cannot accomplish? Even I'm not sure if I get now, the man get but that should be. As we can come together in times of crisis, why can't we come together for good things that should be happening? Instead, in your one name, give where you go. Very critical. When you may go on a hair, if you do at ease, if you are more, you may something, you know? Now leave behind. Because men now, hello man, your job.
Give me sick again with kidnapping value. You know? Oh, that's the slang we are using now. Imesike, rate here, kidnapping value, negative and nine. In overseas, by the way, I won't get it. I think I'm on with table. And it is delivers a lot of things. Mmadụ bịazie oge ọ gara enyere ndị be ha aka, ya eji maka abụrụ ala na-arụ m, ya ejidekwe ya, ka a ghara igbu ya. So, we have to learn from the Trinity today. Food on Shane made another analogy. I say, and I agree with that. I'm also saying with God, all things are possible. Why is it not possible with this one? Food on Shane is saying, how is it possible that in one egg, you have the shell, you have the white, and you have the yolk, you have one egg. And then, God saying that you cannot have three persons in one God. The same God who created this one made an egg containing the shell, the yolk, and the egg white as one egg. Yes, how possible is it that we human beings, we can bring three lines together to make a triangle, and then we say God cannot do it? So I will say that the mystery of the Trinity shows us who we are to begin with, and what we should reflect in the life we live every day, being the light of the world, the salt of the earth. How do we do that? As in Matthew 5:16, let your light so shine before men, so that people see good deeds, they'll give the praise to your heavenly Father. When Jesus died, he didn't race, he died for all of us. When God made man, he made in his own image. He didn't make himself in the image of America or Europe or Africa. He made him in his own image and likeness. So, let us know that we can do a lot if we are united. And that God wants us to do that because we are the children of God. Just as the Father and the Son and the Holy Spirit cooperate with one another, let us always cooperate with one another. Let nations of the world cooperate with one another. And we build. We pray today that the mystery of the Trinity that we celebrate today will motivate us to love one another, to cooperate with one another, to forgive one another, to know that we need each other, and that with this, we can help one another, that through this, our world will become a better place to stay in. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Nnadike niile, onye mere n'igwe n'ala, n'ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya. Onye nwanyị Yesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tụwa niile. Eze Chukwu si n'eze Chukwu na mụrụ ya mụọ, eme ya na nna bụ otu n'ihe ha jikọrọ Chukwu. Onye si na ya mee ihe dum,
onye maka enyi anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O wela arụ na Virgin Maria site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ abịa kpọgbụ ya n'oge n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, ọnwụ elie ya. Mobilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, mara goro n'eluigwe nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe nna mmụọ nsọ onye nwe na-enye ndụ, onye si na nna na-amapụta, onye a na-esegburu na-etokọ ya na nna na nwa, onye si na ndị amụma ekwe m n'otu nzukọ Katọlik na Apọstọlik ewepụta n'otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwerenụ n'ụbọchị taa egosigo anyị na Chukwu hụrụ anyị n'anya nke ukwuu, kedu o zitere si otu nwa ya ka ọ bịa n'ụwa, ọ bụghị ka ọ maa anyị ikpe kama ka ọ zọpụta anyị. Jesu Kristi na-aga n'ihu n'ọrụ nzọpụta ahụ ka ọ na-aza ekpere anyị dịgasị iche iche, n'ihi na ọsọ anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ na anyị ga-achọta, ọ bụrụ na ya akwa aka n'ụzọ ga-emeghere anyị. Ka anyị were okwukwe bịakwute ya ugbu a, onye hụrụ anyị n'anya nke ukwuu. Zamụ Chineke, zamụ onye kere ụwa, zamụ. Ka anyị kpee ekpere maka nzukọ nke nọ n'akụkụ ụwa niile na asụsụ niile, ka atọrọmotu dị n'otu Chineke nwee ike na-eduzi ha, na-agbaziri ha, nakwa na-agba ha ume ka ha nwee ike na-ekwusa ozi ọma nke alaeze. Anyị arịọ gị dị nwere Zamụ Chineke, zamụ onye kere ụwa, zamụ. Ka anyị kpee ekpere maka ndị niile nwere ike nke ọchịchị, ka Chukwu Mmụọ Nsọ nwee ike mụnye n'ime obi ha
ọkụ nke iji umeala na-achị ndị ha na-elekọta. Anyị arịọ gị dị nwere m. Zamo Chineke zamo, zamo onye kere ụwa zamo. Ka anyị kpee ekpere maka ndị na-edi ihe mkpagbu nke ụwa na ihe ndị ọzọ niile chere ha aka mgba n'ihu na ndụ, ka ha nwee ike site n'ịhụnanya nke Chineke nke o jiri gwa ahụ okirikiri, nwee ike inwe mmụọ ịnụ ọkụ na nkachi obi na iji nwee obi ebere na ebe ndị nke ha nọ. Anyị arịọ gị dị nwere m. Zamo Chineke zamo, zamo onye kere ụwa zamo. Ka anyị kpee ekpere maka ndị niile gbakọtara ọnụ ife otu Chukwu aha ịtọrịma otu aha dị ngọzi. Ka mmụọ nke njikọta nke ịhụnanya nke ọ na-amụnye n'ime ha mee ka okwukwe ha si nwee ike na ịdị ya nsọ. Anyị arịọ gị dị nwere m. Zamo Chineke zamo, zamo onye kere ụwa zamo. Ka anyị kpee ekpere maka ndị niile nwụrụ anwụ, ka ha nwee ike eketa oke na alaeze nke Chineke na n'oche eze nke aṅụrị nke ya ahụ dị ebe ebe. Anyị arịọ gị dị nwere m. Zamo Chineke zamo, zamo onye kere ụwa zamo. Ka anyị kpekwa ekpere maka ndị rịọrọ ka echeta ha n'ụzọ pụrụ iche na aja misa nke taa, ka Chineke mezuoro ha nzube na ebumnuche ha niile. Anyị arịọ gị dị nwere m. Zamo Chineke zamo, zamo onye kere ụwa zamo. Ka anyị tinye ihe ndị ọzọ niile nke anyị bụ n'obi ya aja misa nke taa. Nna ji ike niile, ịbụ ịhụnanya n'onwe gị. Ị na-egosi anyị ịhụnanya site n'ileba anya na mkpa anyị dịgasị iche iche. Anyị na-ekele gị maka onyinye nke atọ n'otu dị ngọzi. Anyị na-ekele gị maka otu isi na-enyere anyị aka oge ọbụla anyị kpọkuru gị. Anyị na-ekele gị na anyị nwere ike ịkpọ gị nna anyị, ga-emesi anyị omume dịka ụmụ gị. Anyị echeela n'ihu gị mkpa anyị dịgasị iche iche. Anyị echekwala n'ihu gị mkpa ụmụ gị ndị ọzọ ndị yọrọ ka anyị cheta ha n'ebere. Anyị na-asị gị elela anya ka njọ anyị metere ha, kama lekwasị anya n'ịhụnanya ahụ nke mere iji bịa n'ụwa bịa were ọdịdị anyị bụ mmadụ. Mere anyị ebere, anyị mmehie anyị, ma nye anyị amara nke anyị ga-eji bie na ndụ nke ụwa a. Ka mgbe anyị ga-agbacha ọsọ nke ụwa a, anyị nwee ike isoro gị nọrọ ebe ebe n'ala eze site na Kristi Onyenwe anyị. Amen. Kristi dị nwenu, ụkọchukwu ebebe na-eru ya achịcha na mmanya, dịka Melkizedek dị nwenu
aga m edote ndị iro gị n'okpuru Kristi dị nwenụ ụkọchukwu ebibi ga-eru na mmanya dịka Melkizedek. Onye nwe anyị ga-esi ayọ site mmụọ eze ike gị chịwa ọchịchị n'etiti ndị iro gị. Kristi dị nwenụ ụkọchukwu na-eru ya ịja na mmanya dịka Melkizedek. Eze site n'ụbọchị ahụ nọrọ gị n'elu dị nsọ tupu chi efo esiri n'afọ mmụta gị. Kristi dị nwenụ ụkọchukwu ebibi na-eru ya achịcha na mmanya dịka Melkizedek. Rịọbanụ ụmụnne m, aja m na nke unu bụrụ nke ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Onye nwanyị nara aja n'aka gị, maka ozinikere gị nke anyị bụ, maka ọdịmma nke anyị, na nke ozugbo obi nsọ. Ndị nwanụ Chineke anyị, biko gọzie onyinye ndị a anyị bụ ụmụodibo gị na-ebutere gị. Were ya mee ka anyị site n'ịgbakwu aha gị ghọọrọ gị aja dị ebube site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Welite n'obi elu. Onye welite ha n'ebe dị nwenụ nọ. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi. Ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O dị nwenụ, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa. Gị na nwa gị ya mụrụ naanị ya na mmụọ nsọ bụ otu Chineke, bụrụkwa otu dị nwenụ. Ọ bụghị n'ịbụ otu nke onwe onye, kama ọ bụ na atọ n'otu nke otu ọdịdị. N'ihi na ihe ọbụla anyị sitere na ngosipụta gị kwenye banyere ebube gị, otu ihe ahụ ka anyị kwenyekwara banyere nwa gị, kwerekwa banyere mmụọ nsọ na-enweghị ngụbọsị ọbụla. Ka ọ ga-abụ anaghị ekwupụta ezi Chukwu dị ebighị ebi, anaghị esepụrụ njirimara nke onye ọbụla n'ime ha, anaghị esepụkwara ikwu otu n'ọdịdị ha na nhata ha n'ịdị ebube nke ha. Onye ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma na-eto, cherubim na serafim nọkwa na-eto ụbọchị niile.
jiri otu olu na-etiku akwụsịghị akwụsị wee na-asị nsọ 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 oselụlụ ụwa Chineke nke igwe ndị agha ebube gị jupụtara n'eluigwe n'ala Hosanna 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 n'elu kasị elu ọ dị ngọzi bụ onye bịara na onye nwanyị Hosanna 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 n'elu kasị ịdị nsọ ezi dị mmanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka ịdị onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-ekwupụta akwa mbilite n'ọnwụ gị ọ dị mmanụ ruo mgbe ị ga-abịa. Dị mmanụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị egụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri mkpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Gerald na osoyachi bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwuazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-arịọ ka ị mere anyị niile ebere. Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Cum ipso et in ipso, et tibideo Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Amen. Ụmụnna, ka anyị were ekpere n'ọhụ onye nzọpụta anyị kụziri anyị, were gbakwuwe Chukwu Nna. Nna anyị gara eluigwe, ka
otito dịrị aha gị, ọchịchị gị bịa, ime uche gị n'ụwa. Ga-eme ya n'eluigwe. Nye anyị tata nri ụbọchị anyị, ree ụbọchị anyị. Anyị emenya dịka anyị si gbarata, na-emenyere anyị, gbara anyị emenya dịka anyị si gbarata, na-emenyere anyị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'adịghị. Ekwela ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ osebụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga, kama na okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ anyị dị ndụ na-achị ebighị ebi. Amen. Ka udo nke osebụwa dịrị unu mgbe niile. Dịkwara gị. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo n'anya Kristi. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Dị nwanne m, etosoro ka ịbata n'ime mmụọ nke afọ oge kpọrọ oge ga-adịrị. Obi omimi nke uche mmadụ, atọ n'ime otu Chineke dị ngọzi. Anyị ga-ekwere mara Chukwu kụziri anyị, atọ n'ime otu Chineke dị ngọzi. Ndị ya ngọzi kele, ngọzi dịrị, ngọzi dịrị atọ n'otu dị ngọzi. Kelee ya ngọzi dịrị, kelee ngọzi
Ngozi dịrị, Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Nna na nwa na ya nsọ, atọ n'ime otu Chineke dị Ngozi. Ịnọpụsọ nsọ otu Chukwu, atọ n'ime otu Chineke dị Ngozi. Kelee ya Ngozi dịrị, Ngozi dịrị, Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Kelee ya Ngozi dịrị, Ngozi dịrị, Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Ọdịdọ dịrị Chukwu onye bụ otu onye nwe, atọ n'ime otu Chineke dị Ngozi. Ka anyị tobe ya maka mkpụrụ anyị, atọ n'ime otu Chineke dị Ngozi. Kelee ya Ngozi dịrị, kelee Ngozi dịrị, kelee Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Kelee ya Ngozi dịrị, kelee Ngozi dịrị, kelee Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Kelee ya Ngozi dịrị, kelee Ngozi dịrị, kelee Ngozi dịrị atọ n'otu dị Ngozi. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị na-ekwupụta ịdịkọ n'otu nke atọ n'otu dị ngọzi dị ebighị ebi. Biko mee ka ihe omimi anyị natara wetara anyị nzọpụta nke ahụ na mkpụrụ obi site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Ka Chukwu Jike niile gọzie unu, na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mmesa gwụsịgo, ka anyị lawa n'udo. Ekele dịrị Chukwu. Ọra kelee ike dị nsọ na ndị ozi ya, na wepụta nke ozi bịa mee ya, bịa mee ya zọra. Bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, ezọra. Bịa mee ya, ezọra. Bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, bịa mee ya, ezọra. Bịa mee ya, ezọra. Someone more possible. But I got Okay. As long as I'm not.